wee na-kidnap ndị be anyị na-anasịsị ha ego. Nigeria polisi nọ onwere ifefa na-alụ, Nigerian army nọ onwere ifefa na-alụ, Nigerian immigration nọ onwere ifefa na-alụ. Ebe fa na-alụ ọrụ bụ ebe a na-eche ndị Igbo, a na-eche ndị Igbo na Port Authority. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Mkpụrụ ụbọchị ole na ole gara aga o nwere ụfọdụ ihe onyonyo anyị weteburu unu nke gbasara ihe na-eme na steeti Imo bụ ụlọ akwụkwọ Open University nke arụrụ na Ehime Mbanọ, bụ nke ndị gọọmenti etiti mechakwara n'ụtụgharịa wee sị na a ga-ejizi ya wee mee training ground, bụ ebe ha ga-anọ wee nye ọtụtụ ndị ha chọrọ isi na IDP dị iche iche nke dị na ugwu Hausa wee kpọdata ebe ha chọrọ ịnọ wee nye ha ọzụzụ. Mana emechakwara wetakwa ozi wee gwa unu na ya bụ ụlọ a na-ekwu okwu ya na agbaala ya ọkụ. Ndị gbara ya ọkụ ka mụ na-amaghị ka ya bụ ihe kpọtụchara. Nwanne anyị nwoke a ị na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a bụ nwanne anyị nwoke onye steeti Anambra bikwanụ na mba UK. O nwere ozi ịdọ aka na ntị nke o zipụtara n'ihe onyonyo a ị na-ahụ ebe a osisi mee ka ụmụ Igbo niile hụ ya. Dịka o siri kwuo na ya bụ ozi ịdọ aka na ntị, ọ sị na ihe na-ebutere ndị Igbo mkparị a niile na mkpagbu a niile bụ na ndị niile nọ n'obodo Naijiria, ndị niile anyị na ha nọ na ya bụ obodo amarala na ndị Igbo anaghị ata arụ, na ndị Igbo enweghị eze ọ bụrụzia nke ịta arụ. O wee na-akọwa ọtụtụ ihe na-eweghị iwe nke na-aga n'ala Igbo bụ nke si n'aka ndị omekome a si na ala ndị ugwu wee na-abịa be anyị. Ọ sị na ọ bụghị dị sọsọ nke ndị na-egbu mmadụ na ndị na-atọrọ mmadụ bụ nke kacha njọ, na-apụtakwanụ na taụn na ha bụ ndị ugwu anarachala ndị Igbo ọrụ niile eji wee mabụrụ ndị Igbo ọrụ niile ụmụ ogbenye na-arụbu ha ji wee na-enweta ihe ha ji eri nri, na ha bụ ndị ugwu anapụchala ya ndị Igbo. O wee na-asị na ndị Igbo erula mgbe ha kwesịrị ịkwụrụ ọtọ ma kulie chụpụ ndị niile ahụ bịara bụ ndị na-eme ka ndụ siere ndị be anyị ike. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche mkpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwoke dịka o si wee zie ya bụ ozi ịdọ aka na ntị. Ya mere asịla na Solex sị kama lere onyonyo ya ma nụrụ n'olu ya. Ndị Igbo chiefogo, oge elugo, Igbo ga-anọkọta n'ọnụ. Unu bụ ndị nọ n'ụlọ tụọ alo otu a ga-esi wee chụ ndị si obodo ọzọ si desert wee na-abata ala Igbo maka ha na-asụ Hausa, wee ha si Sudan, Niger, Somali wee na-ekpọghata n'ala Igbo ebe ndị na-enwere eze nọ, ebe ndị na-adị ata alụ nọ, ebe ndị na-enwere egbe nọ, ebe ndị na-enwere mma nọ, ebe ndị na-ekpe sọsọ ekpere ka ha na-ekpe na-azụso ahịa, ewe ha na-ekpọghata wee na-ekidnap ndị be anyị na-anasịsị ha ego. Nigeria polisi nọ onwere ifefa na-alụ, Nigerian army nọ onwere ifefa na-alụ, Nigerian immigration nọ onwere ifefa na-alụ. Ebe fa na-alụ ọrụ bụ ebe a na-eche ndị Igbo, a na-eche ndị Igbo na Port Authority, a na-eche ndị Igbo na airport, a na-eche ndị Igbo na Benin, Lagos Road, ebe ndị Igbo si aga. Polisi ekpojuo anyị ekposie, anaghị asịsị ndị Igbo ego. Ụmụ Igbo ego na-etipịago. Unu enwere ike ịtụ afịa, unu enwere ike iji obodo oyibo jegota afịa. Nigerian economic policy efegoro ndị Igbo. Anọkwani yanụ local job anyị nwere. Ndị ugwu esi n'ugwu si n'ugwu gbarata na-ewekọrọ awa local job. Ndị na-agba ọkada
ndị ugwu ewekọrịa, ndị na-awa foundation ndị ugwu ewekọrịa, ndị na-akọ ugbo ndị ugwu wee baa n'ọfịa wee nọchie na-ekidnapụ ndị be anyị na ya enwekwa ike ije n'ugbo wee kọọ ugbo. Ndị ugwu wee buru egbe wee nọ na be anyị na-eme ife so ha. Nigeria polisi nọ, Nigerian Army nọ, nwere ife ha nwere ike ime. Ụmụ Igbo kwuo okwu fe were jet bomba were agbọ tanka bata ya n'Igbo bịa gbusisibe ndị mmadụ. Ndị Igbo oge elugo, anyị nwere God given right idefend onwe anyị. Anyị nwere God given right iprotect onwe anyị. Anyị nwere God given right to defend ourselves. Ndị Igbo oge elugo, anyị na-anọ town union meeting, na-anọ village meeting, na-anọ meeting kwuru meeting, market town union market meeting, ọkada meeting, bus drivers meeting, agboro meeting. Kere ebe meeting niile adị? Kere ife anyị ji eme? Ụmụ Igbo, kere ife anyị ji those meeting eme? Ụmụ Igbo oge elugo, anyị ga-achụ ndị ugwu, ndị si Somali na ndị si Niger na ndị si Sudan wee gbarata anyị Igbo abịa eme kidnap. Anyị ga-achụ ndị ugwu, anyị ga-achụ ha. Fancha niile bụ kidnappers. Si chụọ ha, ha na-aba. Mechie na afịa, mechie n'ụlọ akwụkwọ, onye ọbụla pụta. Anyị ga-aba n'ọhịa, anyị ga-aba na street, ebe ọbụla ha nọ, anyị ga-akpọpụta ha, kpona ha. Ndị Igbo pụọ n'eze, ndị Igbo pụọ n'eze, tawa na alụ, chabanụ ndị ọkụ na onwezi ihe unu nwelu. Onwezi ihe unu nwelu. Nigerian economic policy efevọrọ ndị Igbo. Ego ndị Igbo etipịago. Ọnịcha onwezi ihe a na-eme n'otu Ọnịcha. Onwezi ihe a na-eme n'ala dịkpa market. Onwezi ihe a na-eme n'ala ba. Onwezi ihe a na-eme n'ala ala. Afị unu etipịago. Ndị Igbo kunyenu, kunyenu, geenụ ibe oje ka onwenu nkwu. Kunyenu n'ụla. Ụmụ Igbo kunyenu n'ụla. Zisanụ ozi a, zisanụ ozi a. Kunyenu n'ụla, tetanụ n'ụla n'oge elugo. Chụọnụ ndị ugwu, chụọnụ ndị Niger, unu ekwuru oke okwu. Kunyenu n'ụla, chụọnụ ndị ugwu, chụọnụ ndị Niger, ba na-aba anyị. Chụọnụ ndị ugwu, chụọnụ ndị Niger, mechie na afịa. Ọkpụrụ mere Ọnịcha oye, ọkpụrụ mere Ọnịcha oye, mechie na afịa ka a chụọ ndị ugwu. Zipụ ọcha niile dị na Nsụka chụpụta ha, zipụ ọcha niile dị na Enugu chụpụta ha, zipụ ọcha niile dị na Abakaliki chụpụta ha. Ha na-abefa. Zisa n'ozi a. Anyị na-anọta union meeting, anyị na-anọta union meeting, anyị na-anọ student meeting, anyị na-anọ market men and women meeting. Kunyenu n'ụla. Were ndị tinye unu na-eme wee mee ife. Ụkpana ọgbakọ bụ n'ọtịtịrị ya. Kunyenu n'ụla ndị Igbo. Kunyenu n'ụla ndị Igbo. Ụkpana ọgbakọ bụ n'ọtịtịrị ya. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ana m asị ya bụ nwanne anyị nwoke onye zipụtara ozi a, ana m asị gị daalụ ọlụ, n'ihi na ya bụ okwu nke ikwuru ebe a, ụdị iwe nọ gị n'obi iji wee kwuo ya, onye ọbụla hụrụ ya ga-amata na n'ịbụ otu onye ihe gbasara ndị Igbo na-emetụ n'obi nke ukwuu. N'agbanyeghị na uche otu onye anaghị ezutakwanụ mgbe ụfọdụ, mana ndị Igbo kwukwara okwu si na uche onye adịghị ya njọ. Mana abịa na ụdị okwu a, n'uche nke m, ana m asị na ọkwa ịhụrụ ndị anọ n'ime ọhịa
ndị ahụ na-enye ndị be anyị nsogbu, ndị ahụ si n'ime ọhịa apụta wee na-egbu ndị be anyị, ekwenyere m 100% ma ọkwa 1000% si chụpụ ha chụla ha ebe ọbụla ha si. Mana abịazikwana na ndị nke ọzọ, ndị nọ na township wee na-agba mbọ, ndị nke ọzọ ma ndị na-agba ọkada na ndị na-arụ ụmụ obere ọrụ ndị ọzọ ha na-arụ, ana m echekwa na ihe ọbụla emere ndị ahụ, ihe ọbụla a sị na ndị Igbo mere ndị ahụ, ndị ga-enwetakwa ahụ ụfụ ya bụkwa ụmụnna anyị bụ ndị Igbo ndị nọ na ugwu Awụsa wee na-azụ ahịa. Unu mana ụmụnna anyị nọzụ ebe niile. Ana m eche na ihe ọbụla emekwere ndị nke ahụ nọ n'ime township na-azụ ahịa makwa nọ na-agbara onwe ha mbọ, ma o nweghị ihe ọbụla ejidere n'aka ha dịka evidence nke were onye ọbụla anya, a ga-atagịkwa ya na ọ bụ violence against ndị ugwu, ma ụmụnna anyị ndị nọkwanụ na ugwu Awụsa makwanụ steeti ndị ọzọ nọcha n'obodo Naijiria na-abụghị ala Igbo. Ana m eche na nke ahụ ga-aghọ ha ahịa, nke ahụ wee gara onwe ya. Ya bụ nwanne anyị nwoke onye mere ihe onyonyo a anyị na ya mechaziri wee kpaa n'ekwentị, o wee bụrụ dị na ọ bụkwanụ otu onye terela aka ihe gbasara ndị Igbo malitere chụwa ụra. O wee malite kọwara m ụfọdụ ihe dị iche iche nke ya onwe ya merela n'ebe ahụ obi bụ mba Britain na UK, ụzọ dị iche iche o tinyerela isi n'ihe gbasara okwu nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, wee na-agwa m ndị dị iche iche members of UK Parliament ndị o degarala akwụkwọ n'ihe gbasara okwu nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. O wee sịkwanụ na ọ na-eche ma ọ na-enye ndụmọdụ na ọ bụrụ na ndị Igbo niile bi na UK ga-emenwu ihe dị otu ahụ, na onweghị mpaghara UK ibi ka ịhapụ ịma onye na-anọchite anya gị na Parliament, onye na-anọchite anya ogbe ahụ ebe ibi na Parliament. O wee sị na ọ bụrụ na ndị Igbo niile bi na mba UK ga-ewepụta oge dee akwụkwọ degara onye na-anọchite anya gị na UK Parliament ihe gbasara Maazị Nnamdi Kanu na ọnọdụ edowere ndị Igbo n'obodo Naijiria, na ya bụ ihe ga-eme ka ndị gọọmenti UK tinye ọnụ n'okwu ya ọsọ ọsọ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere tọntị n'ala ma nụrụ olu ya bụ nwoke dịka mụ na ya kpara n'ekwentị. Ya bụ ihe onyonyo ga-etotukwa ogologo, mana biko nwanne m nwoke nwanne m nwaanyị, ọ ga-adị mma ka inwe ndidi ma gere ya bụ nkata ruo n'isi, ma nyekwara ya aka tụsaa ya ka o rukwuru ụmụnna anyị niile, karịsịa ndị bi na mba UK, ka a mara ma ha ga-etinyenwu aka ọnụ gbakọ aka were ndụmọdụ a nwoke a nyere ebe a, ka anyị mara nụ ihe ọma ga-esi ebe ahụ wee pụta. Ụmụnne m, ka emesịanụ. Every one of us nwere MP, o nwere onye anyị voturu, so na anyị ga-esi n'aka onye ahụ otu esi eje na gọọmenti, ị ga-esi n'aka onye ahụ votu gwu ya mkpa gị, o buru ya bugara gọọmenti. Mgbe ha si ọ bụrụ na the whole of Britain na ndị Igbo niile na-ebe a mee ya, if o mean no this case dị na British House of Commons, because every MP ga-ebu ya wee bịa as a case and na ga-erelease Nnamdi Kanu. Kemgbe gị na ha na-ekwu ya, ọ na-eje 2 years. Ịmara mgbe awa Nnamdi Kanu yara arụ chọrọ ịnwụrụ, a na-asụ na ọ na-anwụ. yes, I can send you a copy of my letter. When I made so, I didn't sound in a legal profession. I'm not a lawyer. I'm not a solicitor. But now I know my left and right. Make a man and the government over that issue because nobody incitement. Man, no, but I will. God-given rights to defend ourselves. I want it because I am a government. Okay, that is what I said. Exactly. If you cannot provide me with security, I will provide myself with security. So now I'm at Solex. I'm not a fan of Nnamdi Kanu. Nnamdi Kanu had the equator. Odi ekwita anọ ife anyị ne ka ndị a nwere ike buru ya butere British gọọmenti ọkwa na-ege ntị na agwa gị. Hello? Nna niile na-asị ha na enye ife onye akwuru na enye ife onye ekwu na onye ife onye akwuru na onye ekweghọtago. So fanwa afụzie ya ha afụchazie ya ha gbazie nkịtị. Mana mmụọ na fight ka nwoke ahụ nkwado ebe a na ọnwụ ebe a na nsogbu ga-adịbe anyị na Nigeria as a whole. Na nsogbu ga-adịbe anyị. Onye anwụ ebe a. Yes.
mgbanwe Russian human rights activists nwụrụ na prison. I still wrote them again, remind the Alpha Makadna Kano. Yes. Were onye nke anwanwụ na prison mekwa reference ya na onye ahụ ngokịta na ka obodo fasi wee dị na ọ dị ka mana ọ bụrụ na o mee na be anyị na ife dị iche ga-adị na a ga-enwe war, civil war, na ha ga-eji anya fafụ na mmụọ ga-apụtazi mgbe a wee na-agwa ya na m gwakwara ga-agwa na m ga-agwa British gọọmenti na m gwakwara ka agwa. Yes. So fe wee kwe m nkwa na o nwere ife ga-eme ya na fana ga na-eji ebe anwa everyday a na confirm ma ọ bụrụ eziokwu na fa na-eji ebe a everyday na ha na-eso dị eje court kịta. No. But then, as onye bigoro for a long time na UK, maraka iwu obodo si arụ ọrụ. How justifiable is it that na a British citizen, so a kidnap ya from a country nwere sovereign authority and sovereign borders, a sovereign state, a kidnap ya there, lift ya from there, from backyard gate, Bubatea, smuggle into Nigeria, a British citizen, Ononanga, ejide for over 3 years now. How justifiable is it? Obruno, a white British, being a white colored skin person, being her as a British citizen, Udiho Gemeu. Oh yeah, man. Okay, can you get an Iranian woman, now a British citizen, we're motor for one. I got the history in idea, general knowledge. So, but when I defended before we get away, boy, a spy, you may go in Britain. Britain never again, EJ go away with the money since you were Britain. When I get the away, so now when I Britain, I return Lego, Faku Britain for ammunition. And Britain, we turn was a have terrorists, we see the money. The fire happened to the woman. Yes. So we make the woman went up to 3 years in prison. They went negotiated. We see Britain waiting over 400 million pounds. Yes. Pagin the Iran, where a well release the woman and go. So if you agitate drum, and the buy made the right thing. Talk rubbish, it does not matter. No one and the buy Britain made the right thing. Let every one of us write to MP. Okay. The whole of even in London, more delusion. Mdele MP Maoko. Onye no na Woolwich, Delo MP Yako, onye na Tottenham, onye no na Chelsea. You should have made the whole of MPs. There were 480 MPs in the whole of London, and no one even only one or there. And it is about Ijegin and I been meeting. Oburi at the House of Commons. Okay, again to well, that is exactly what I did. Webu no so more media. Amaram Undios Mego, Amaram Mafemero. But replies. Reply from my own side. Okay, even now again. So if he added Juro, yes, Obro Nyocha. On the Befa and the Nyocha, Gana champion, Neja remind the Nejis, Obrona numbers, we get to Bolo, Tawalo in the press, I'm not there. I didn't make a tap off and the buy in Ubuda. If also seeing me, if also seeing me, Ubuda, I didn't make a tap off and the buy. But when eventually go Walgi, when doing business interest, the house of I'm on a public place when I'm gonna have the house, the royal family in this country will interest in Nigeria and the interest for Manhana through share. When I get defend now, what the mamazi, Ewakwaniwe, Nkata Aina, Ogadig Manobi, mighty here, Kandeba and Nukwa, my Bachaya. Makaine deco deco. Yes, I'm free. The one I'm at 12, I'm going to the real truth.
I made a picture. I made a picture. That is a video. You got even now. And I go see. I may go see him. Go come from the Kano Potaro. And reply, "Hanye ma we put it on the air. Let everybody do it." Kanko, IAJ and Nigeria they corrupt. Britain, they have even one government in Britain. The House of Commons, the House of Lord, the Abro government, where they make decision on the Queen and the royal family Kahabo, how they make decision. Man, House of Lord. So and the House of Commons meeting more mechi hani actually me ebute ha sign ya. Mana ha nwere ike sie na ihe dị otu a na ọdụ otu a na ihe dị otu a je nne ya anya. Ayaje pụtasi mba na achọrọ otu a ha sign ya. Iwu ka ọ bụ na ha ga-assign ya. So I have the authority. House of Lord, they were any power in Britain. Okay. Were any single power in Britain. They are royal family. They don't discuss politics. Okay. They will never discuss politics. Queen never discuss politics. Okay. King never discuss politics. And we ain't really keep anything about politics. Okay. So no, I want with the House of Commons. If not to vote, who if it's all I know. I know twice if we are going yesterday. Okay, I can other ABC Abia. A lot of our people are married far. Man, I have you over there needs Zuari. Okay, mana ebe ajụjụ m na-ejezi bụ ihe dị mkpa ndị be anyị ga-achọ ịghọta bụ kedu ndị bi na UK, ndị Igbo bi na UK, kedu akwụkwọ ahụ esi ha degara their MP, the member of parliament na-represent ha. Then edecha dị akwụkwọ o nwere particular number of petitions ha ga-enweta o wee qualify ya na a ga-agụpụta the thing na parliament. Mba, onwero if ị na-ekwu bụ vote ime kelifa na-akpụ ya. A kind of petition. Ihe dịka petition. Yeah, if you na-ekwu petition ka ife na-ekwu bụ but ife a bụ ife onye ọbụla ga-eje to House of Commons ya House representative ya report ọrịa power adị aware ife a bụ my concern ife a bụ ife na-echu m ụla ihe nji agwa gị ha bụ na otu a m na-akpa nkata British gọọmenti mana na-eme exist every 2 weeks Friday me invite sim kedu ife bụ mkpa m kedu ife bụ ka ka nsi eje kedu ka nsi ana ịghọtago on the bi n'obodo everybody ọbụrụ sọsọ mụnwa unless ọ bụ na ị na-arụ ọrụ dị dependent nwere nothing to do with government but ị na-akwụta asị gị mana ọ bụrụ na otu anọ kịta enwere bụ ife na-arụ they will be looking after me kwuo na-akwụ ụgwọ ụlọ m na-eme ihe niile ma na-ajụ m kedu mkpa m ịghọta ihe na-agwa gị otu aka ọ dị all our right ejekwu our MP every Friday call ya mkpa anyị MP eburu ya bịa na House of Commons ekwu ya ama m ife ị na-ekwu enwere number of people ga report ya o wee bụrụ case the answer is no because ọ bụrụ na enwere number of people ga report ya my MP aya eje na House of Commons jekwu ya and ndị House of Commons na ifefa gwara ha na-enyego iwu ka the British High Commission in Abuja na-eji afọ Nnamdi Kanu every day asọrọ gị once in a week every day and I report health ya and na since ya mechara ihe a Nnamdi Kanu wee dịzie sound na health mana maazị ọ dịbekwa sound na health maka na even izuụka gara aga a pụtara n'ụlọ ikpe onye ọkaiwu bụ barrister Chukwuemeka Ejiofor kwukwara okwu health ya ahụ o nwebugo ihe onyonyo anyị wetara ebe izuụka gara aga ka ọkwanụ orube izuụka bụ anyị wetara ihe onyonyo ahụ ebe a na-akọwa
otu onye n'ime ndị ọkaiwu ya kwa na-akọwa na onwezi health assistance ọ na-enweta makwa na health care at all, na dọkịta ya the cardiologist dị in charge of his health si na the situation akarịgo ịbịa na nke ndị DSS once every week ileta ya, na o kwesịrị ka maazị spend at least 2 weeks na klinik ya ka ya leta ya anya ọfụma, mana ndị DSS jụrụ sị na ọ bụ unless ka court ọ signere ya. Nke ahụ na-eme before this last court section enwere na Federal High Court. Then on that okay, anụgo m ihe kwuru. Ihe mmezi kịta bụ na m ga-report back to the MP. Ịghọtago ife ikwuru kịta ma report ama research ya kpụpụta ife niile ikwu kịta ama afụ documents back ya ma ọ bụ onye kwuru ya n'okpuru ya jekwubekwa the MP on Friday. M ga-esendekwara gị vidio ebe m repọtụrụ ya ịfụkwa the barrister kwuru ya and documents o gosiri ebe ahụ from the doctor. Ife mee bụ ojiji eji Nnamdi Kanu bụ ndị Igbo anyị eji ya odoga anya. Nna anụbukwa ụdị ihe dị otu a, mana o dochebe m anya. Kọwara m. Ị na-ege ntị ka m kọwara gị. Ojiji eji Nnamdi Kanu bụ Igbo politicians ji ya. Ọ bụrụ ndị Hausa ji Nnamdi Kanu, ọ bụrụ ndị Igbo, ọ bụrụ ndị Yoruba ji Nnamdi Kanu. Onye ji Nnamdi Kanu bụ ndị Igbo top politicians. Bido from Kelafia Oji Ụzọ Kalụ. Maazị ịmakwa na anyị ga-etinye ihe a na efere mba ụwa, ị na-akpọkwa ha iji prove. Yes. Na-ege ntị. They jubilated. Na-ege ntị my brother. Hello? Nna n'ihi na-ekwu ọfụma. All mmadụ wetara plane eji wee je buru Nnamdi Kanu from Kenya. Ọ bụrụ plane federal government. Ọ bụ fa wete, let them tell us how Nnamdi Kanu was arrested. Otu esi bute ya, onye buru ya nụ, why eji buru ya, wee daa iwu niile fada. Ịghọta ife na-ekwu? So na ndị Igbo anyị bụ ife ji Nnamdi Kanu. Na mgbe ejide Nnamdi Kanu, ịma na top Igbo nọnchasị jubilatiri eziokwu ka asị akpọ pati. Pana akpọ pati Oji Ụzọ Kalụ na ya nwoke anụ na-asabụ ndị Lagos bụ nke onye Nnewi gbudere ikpere na banana na-ekene Chukwu na ejidere ya and so on. Ndị Igbo anyị bụ ife ji Nnamdi Kanu. Nke gburu ikpere bụ Joe Igbo. Yes, o gbudere ikpere na na-ekene Chukwu na ejidere ya. Ndị Igbo anyị ji Nnamdi Kanu, ọ bụrụ ndị Hausa. Ọ bụrụ ndị Hausa, ọ bụrụ gọọmenti. Ndị Igbo anyị listen carefully. Otu nwoke Imo steeti si wee jee na court general gọvanọ wee onye win gọvanọship o wee jenarị ya gọvanọ wee na-eme ife sọrọ ya n'Imo steeti. The same thing, all the same man nyelu Tinubu the gods ibe ihe o mere. Tinubu enwere the god ime ife o mere against election the whole Nigeria tụrụ kwuo na achọzi PDP and Kelafa party Tinubu APC. All the same style anwa onye Igbo ji wee je nalụ nwanne ya nwoke governorship n'Imo steeti. All the same style aka Tinubu ji wee nalụ Peter Obi head of state. So ndị Igbo anyị ji Nnamdi Kanu. Ọ dị mma. Ana m atụ egwu ịpụta on the air kwuo ya, tinye na efere ka m na-abụ na vidio ka m kwuo ya, nkwucha ya nwa ego m na Nigeria ha jide m. They are mad people. Nsogbu adịghị maazị. Adị mad. Nsogbu adịghị. Ọ dị mma. Ihe kachacha nke njiri aka na nkata anyị kpara bụ
ndụmọdụ a ị nyere ndị Igbo ndị bi na UK. Ndị ọkwa ihe mere nji wee dekọ ya bụ nkata ka anyị maranụ ma ụmụnne anyị bụ ndị bi na mpaghara ebe ahụ, mpaghara ụwa nke bụ UK, ọ bụrụ na ha ga-ewe ya bụ ndụmọdụ ka anyị maranụ ihe ọ ga-apụta. Daalụ maka ya bụ ihe. Ọ dị nnukwute mkpa ya. Nsogbu adịghị. Ọ bụrụ na ị chọọ ka eme vidio, anyị eme vidio ekwega ya akpa ya nkwuo otu o si dị m. Ọ dị mma. Nsogbu adịghị. Ka anyị megodi nke ihe onyonyo a, ọ bụrụ na anyị mechazie ya, ndị mmadụ tinyewe ọnụ n'okwu, anyị nwee ike schedule for a live broadcast. Ọ dị mma, ngwa ka ọ dị. Bye. Ya mara gị mma maazị. Chetakwara ya aha gị ahụ biko. Afa m bụ Chukwuka Amakọ. Maazị Chukwuka Amakọ, onye Anambra steeti. Ọ dị mma, ya mara gị mma. Udo dịrị gị sir. So, Okay.